ọkụkọ ọcha daa olulu mmanya arụọla. Nke a ka nja nabata unu n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, Sergio Ramos ga-ahapụ otu egwu bọọlụ Real Madrid dịka o jiri bịanye aka n'akwụkwọ ịnọkwu na ya bụ klọb. Ramos bụ onye gbara afọ 35 anọla na Real Madrid afọ 16. Ọ sonyela goolu dị 101, bute iko Champions League 4, iko La Liga 5, iko Copa del Rey 2, iko UEFA Super Cup 3, iko Club World Cup 4 nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Ọnịnọ Ramos na Real Madrid ga-abịa na njedebe na ngwụcha ọnwa. Otu ụlọ ọrụ na-ere ụgbọala akpọtụrụla Dino Melaye na soshal midia ma gwa ya ka ọ bịa kwụ ụgwọ ji ha. Onye a na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị ga-ama nke ọma na-ebi ndụ ngosi na soshal midia. Nke a bidoro dịka Dino Melaye gosipụtara foto ụgbọala ọhụrụ ọ zụrụ, foto ụgbọala Rolls Royce ọ zụrụ na soshal midia. Na nzaghachi, Unique Motors bụ ndị na-ere ụgbọala kpọtụrụ ya ka ọ kwụ ụgwọ ji ha. Ụlọ ọrụ kọwara na ha agbaala mbọ inweta Dino Melaye na otu onye ha kpọrọ Moses, mana nke a amịtaghị mkpụrụ ọbụla. Kama na nzaghachi, Dino Melaye kwuru sị, ọ bụghị naanị Unique Motors, ọ bụrụ na m ji unu ụgwọ ịma ihe ị ga-eme. Ọ gbakwunyere na ọ kpọtụrụla onye ọkaikpe ya ka o bido ọrụ ozugbo. Na nke asatọ, otu ụgbọala tanka bụ mmanụ gas gbawara ma bara ọkụ n'ụbọchị Tọzdee dịka ọ kụrụ elekere 11 nke abalị. Ọ bụ na Mobolaji Bank Anthony Way nke dị n'Ikeja, Lagos na nke a mere. Onye nọ mgbe nke a mere kwuru na ihe butere ya bụ ọkụ bụ ụgbọala tanka na-ehi ehi, ụgwọ nke mebiri n'akụkụ ebe a na-ere mmanụ ụgbọala. Nke a butere ụjọ n'ebe ndị na-arụ ọrụ nakwa ndị na-azụ ahịa nọ n'ebe ahụ, ụgwọ nke mere ha ji rie mbọmbọ ize ndụ. Emechara menyụọ ya bụ ọkụ n'oge o ji ọkara gafee elekere 12 nke isi ụtụtụ. Na nke asaa, onye na-eme ejije ama nke ọma na Nollywood bụ Alex Ekubo agaala na soshal midia ma kwuo na ọ na-agbagwoju ya anya n'ihe banyere onye ga-abụ bestman ya n'etiti Yomi Casual na Ike Ogbonna. Anyị ga-echeta na Alex Ekubo na-akwado agbamakwụkwọ ya bụ nke ga-adị n'etiti ya na nwaada Fancy Achọla ọnụ. Ọ rịọrọ ndị mmadụ ka ha nye ya ndụmọdụ banyere onye ha ga-ahọrọ ịbụ bestman ya n'etiti Ike Ogbonna na Yomi Casual. Na nke isii, onye na-anọchite anya Abia North n'ụlọ nzukọ omeiwu ala anyị bụ Sinetọ Orji Uzor Kalu nabatara ụmụafọ ala anyị abụọ na-agba bọọlụ bụ Kelechi Iheanacho na Chidozie Awaziem n'ụlọ ya dị n'Abuja. Na foto o gosipụtara na soshal midia, o toro Iheanacho na onye otu ya bụ Wilfred Ndidi maka iwelite aha ala anyị bụ Nigeria na mba ụwa dịka ha gbara mbọ hụ na otu egwu bọọlụ ha bụ Leicester City butere iko FA Cup. Ọ gbakwunyere na obi tọrọ ya ụtọ dịka Senior Michaels na Willie ọ na-efe ọkọlọtọ ala anyị bụ Nigeria. Na nke ise, Nicholas Mba onye nọ n'ụlọ mkpọrọ kirikiri kamgbe ọnwa Ọktoba 2020 maka isonye na ngagharị iwe EndSARS emere na Lagos enwere n'onwe ya. Onye ọkaikpe ya bụ Orji Amaọnụ gwara ndị nta akụkọ nke a n'izuụka. Ọnụ kwuru na atọhapụrụ Mba n'ụbọchị Tuesday site n'iwu Yaba Magistrate Court nyere na atọhapụ Mba, Ugwumba Chimezie bụ ndị a mara ikpe maka izu ohi, ịmụnye ihe ọkụ nakwa inye ndụ ndị mmadụ nsogbu. Na nke anọ, Justice Lateef Okunu nke Lagos High Court dị n'Ikeja amana Francis Atuche ikpe, onye bụbụrụ Managing Director nke Bank PHB maka izuru njeri naira 25 n'oge ọ bụ onye isi n'ụlọ akụ ahụ. N'ikpe ekpere n'izuụka, Justice Okunu gbara Atuche na onye bụbụrụ Chief Financial Officer ụlọ akụ ahụ bụ Ugwuanyanwụ ikpe maka izu ohi bụ nke ndị otu Economic and Financial Crimes Commission EFCC kpọlitere. Na nke atọ, mmadụ 5 dọrọ n'ụbọchị Wednesday tụfuo ndụ ha ebe ndị ọzọ nwetara ihe mmerụ ahụ dị iche iche dịka ụgbọala bụ mmanụ dizel dara ma gbawa n'ụzọ esi aga Owode Idiroko nke dị na steeti Ogun. Ihe mberede a mere n'oge ya bụ ụgbọala tanka na-arịda ugwu bụ nke mere ka ọ daa ma bara ọkụ. N'ihi ọkụ asị na ya, mmadụ 5 tụfuru ndụ ha n'ebe ndị ọzọ nwetara ihe mmerụ ahụ. Onye Unit Commander Idiroko Unit nke Federal Road Safety Corps bụ Akinwumi Olaluwoye kwuru na ọ bụghị mmadụ 7 tụfuru ndụ ha kama ọ bụ mmadụ 5.
Na nke abụọ, aka na-achị steeti Rivers bụ Nyesom Wike ekwuola na ala anyị bụ Naijiria nọzi na life support. Wike kwuru nke a n'oge ọ na-agbape otu ụzọ dị na Obiakpọ local government area nke steeti ahụ. O kwuru na ndị niile kwadoro pati APC karịa PDP na ntụliaka onye isi ala emere n'afọ 2015 na-akwazi makwara. Ọ kọwara na a na-egbu ndị ala anyị kwa ụbọchị. O kwuru sị, ọ bụrụ na ị na-ele TV maọbụ na-agụ akwụkwọ akụkọ, ị ga na-anụ na egbuola mmadụ maọbụ tọrọ mmadụ. Nke abụghị ihe nche na anyị chọrọ. Ọ gbakwunyere na ka ọ dị ugbu a enweghị onye ma ihe ọzọ ga-eme. Ọ rịọrọ ndị ala anyị ka ha gaa n'iru na-etinye ala anyị bụ Naijiria ekpere. Na nke mbụ, onye isi oche nke ụgbọelu APC bụ Allen Onyema arịọla ndị njem bara ụgbọelu ya ka ha ghara ịṅa ndị na-achọ iweta nkewa n'ala anyị bụ Naijiria ntị. Ọ rịọrọ ha ka ha gbaa mbọ hụ na ala anyị ekewaghị ma ọlị. Dịka ọ na-agwa ha okwu, ọ rịọrọ ha ka ha ghara inwe uche abụọ maka ihe ndị a na-eme n'ala anyị bụ Naijiria na nso nso a, ma gbakwunye na ndị ala anyị chọrọ ibikọ ọnụ dịka otu mba jikọrọ ọnụ ma nwee udo. Nigeria is all of us. The bigger Nigeria is the best thing ever that can happen to Nigeria. We don't need to balkanize this country. You don't know what you've got having this nation called Nigeria. Our diversity should be our strength. Igbo ndị ọma, ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa isonyere anyị n'igwe nzirịta ozi ọlọrọhụrụ anyị dị iche, Facebook, Instagram nakwa igwe nzirịta ozi ọlọrọhụrụ ndị ọzọ. Ati isi mbido TV.